Igbo teta, Igbo teta, Igbo teta, Igbo teta, na chi efogo. Igbo teta, na chi efogo. Cha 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 cha, Igbo mma mmanụ. Yeah! Igbo bụ Igbo. Ọhaneze! Ọhaneze. Igbo bụ Igbo! A sị na agha kara aka adịghị eri ngwụrọ, ụka akparakpa bụ isi ka eji ekwe ya. There has been a unanimous agreement in Ohanaeze Ndigbo in Lagos that a special day be set aside to honor some special people with prestigious awards. The award shall be given to some prominent individuals in different spheres and fields of endeavor. Most special and prominent among them is the Executive Governor of Lagos State, in the person of His Excellency Babajide Sanwo-Olu. Enyi ndị Igbo! There has been an agreement to give this prestigious award to the governor because of his special love, passion and desire which he has expressed in supporting and encouraging Ndigbo, with a dearly relationship which he established with the grand patron of Ohanaeze, Chief Ifeanyi Chukwuma Odi, Anyi Chuks, as well the president of Ohanaeze in the person of Chief Solomon Ogbonna Aguene. Governor Sanwo-Olu has shown special love for Igbos that even during the COVID-19 pandemic lockdown, the governor opened the doors of his food bank to Igbos in Lagos and gave them various items of food relief. He also does same whenever there is a festival for Muslims during the Salah period, and likewise for the Christian faithful. Governor Babajide Sanwo-Olu has made the Eze Ndigbo in all the local government councils and LCDAs in Lagos to be happy because of his gifts, remunerations, love and encouragement which he has showered on them over time. Likewise, he has done for the entire Ohanaeze, the women, youths, the less privileged, and those Igbos in need. Ohanaeze shall use the same category of special award to honor one of our great and illustrious sons in the person of Chief Ifeanyi Chukwuma Odi for his numerous love, philanthropic contributions towards Ndigbo, as well his support and encouragement to Ohanaeze in Lagos from the inception of Chief Solomon Ogbonna Aguene's regime as president of Ohanaeze Ndigbo in Lagos. This fantastic philanthropist has been a pillar for Ohanaeze Ndigbo in times of peculiar needs. This Igbo illustrious son, Anyi Chuks, has been appointed by Ohanaeze Ndigbo Lagos to be the chairman of this forthcoming Ohanaeze Mega Awards event. Ifeanyi Chukwuma, ihe ga-asọgbu m o. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma ya mma. O mezuru ọra, ọ bụrụ ike n'iso onwe ya. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma ya mma. Ifeanyi Chuks, ọ bụrụ ego iso onwe ya o. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma ya mma. Achọba ezigbo mmadụ n'ala Igbo, nna m isogburu ya. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma ya mma. Ọgbakwute ụmụ ogbenye, nna m isogburu ya o. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma ya mma. Oju na-eme ọgọ, nna m ịdị anyị mma. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma ya mma. Ụmụ ọma ijeje mba, ihe ga-asọgbuwe m o. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma. The vice chairman of this forthcoming event is Chief Obinna Iyiegbu Obi Cubana Ọgbata of Ndigbo and the world. He is another pillar of Ohanaeze in Lagos, as well supporter of the less privileged, a human capacity builder. Obi Cubana, nwa n'ịdị anyị mma o. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma ya mma. Ọkpata ọzọra n'ala Igbo, nna m ịdị anyị mma. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma. Achọba ezigbo mmadụ n'ala Igbo, nna m isogburu ya o. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma ya O mma. mepụrụ m ogbenye, obi n'isogburu ya o. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma ya Ọnụ na-ekwuru ya utu niile, nna m iso dị mma o. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Ọkpata ozuọra. Aya mma ya mma. Aya mma, ọgaranya nwere ego, ihu na ọsọgbugo m o. Aya mma ya mma. Daniels is the leader of the women wing worldwide and also the mother of the day of this great event. Professor Ambassador George Obiozor, the President General Ohanaeze Worldwide, will be the father of the day. The leader and president of Ohanaeze in Lagos State, in the person of Chief Solomon Ogbonna Aguene, is the chief host of this special event. Follow Solomon, oh. Follow Solomon, oh. Follow Solomon, oh. Ihe niile wedịrị anyị mma. Ọhaneze follow Solomon, oh. Follow Solomon, oh. Follow Solomon, oh. Ihe niile wedịrị anyị mma. Ịmakwa anyị soro Solomon, oh. Ka anyị soro Solomon, oh. Ụmụ Igbo soro Solomon, oh. Ihe niile wedịrị anyị mma. Ịmakwa soro Solomon, ọ ga-edoziri anyị ọnọdụ, ọ ga-eme ihe niile ọ dị mma. Ụmụ Igbo soro Solomon, udochia, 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 ihe niile wedịrị anyị mma. The dog said he follows the potbelly because if he does not vomit, he will defecate. Of a truth, Chief Solomon Ogbonna Aguene has done both, and that is the reason we are following him. Chief Solomon has shown great values and qualities that has made him a peculiar and exemplary leader. By his skills and style of top-notch leadership acumen, he has done and achieved what no other leader has done in Ohanaeze Ndigbo in Lagos. Before he came to office, it is on record that for more than 20 years of Ohanaeze, it has never had a secretariat. But Chief Solomon, in assumption of office as the president of Ohanaeze Ndigbo in Lagos, gave them a secretariat. Before Chief Solomon became the president of Ohanaeze, there has not been orderliness in taking kingship titles in Lagos State. People take kingship titles on every street and corner, and nobody hears what another is saying. But Chief Solomon, on assumption of office, called them together and gave them a leader and head. They now reason together and speak in unison. Since Chief Solomon became the president of Ohanaeze Ndigbo in Lagos, has anyone heard of Igbo market closure in Ladipo? No! Has Aspanda market been locked? No! Has there been a closure of Balogun market and Mandilas? No! Have they locked the Igbo marketplace in Yaba? No! Please, how about the Igbo market and business places in Oja Alaba? No! So it has been in all the Igbo marketplaces in Lagos. No more harassment by area boys because of a dearly and healthy relationship between Chief Solomon Ogbonna Aguene and Governor Babajide Sanwo-Olu that came with a promise that Igbos will not be intimidated anymore in Lagos. Based on this relationship, no family takes lands duly paid for by Igbos. These are some little clips of the event at the Police College ground, which was tagged Outstanding Igbo Day. It was a great event with a mammoth and overwhelming crowd. It is amazing to fathom how he has been able to gather such Igbo crowd that attended the event. And so amazingly, how Chief Solomon Ogbonna Aguene was able to invite such high caliber of many Igbo billionaires domiciled in Lagos, Abuja, as well other important dignitaries of all colors, celebrities, masquerades, dances, security, as well very important personalities from all walks of life. He has really shown that Igbos follow him to wherever he wants them to go. Above all, Chief Solomon Ogbonna Aguene is a man of integrity who appreciates whatever kind gesture that is being given to him or any Igbo person. This mega awards will come pretty soon. Governor Babajide Sanwo-Olu, Governor of Lagos State, is in support as well pledged encouragement in the building of the ultramodern edifice and permanent secretariat of Ohanaeze Ndigbo in Lagos State. This gigantic building will house floors for all the states of Ndigbo: Abia State, Anambra State, Enugu State, Ebonyi State, Imo State, Delta State, Rivers State, Lagos and Oduduwa to tie this newfound relationship between Ndi Igbo and Yorubas being championed by Chief Solomon Ogbonna Aguene. Please, my brethren, let us join hands together to support and stand with Chief Solomon Ogbonna Aguene to enable him accomplish this project with the support of the Igbo billionaires who are friends of our president, Solomon Ogbonna Aguene. Enyekwuo ya chance nwantịntị oge, ihe niile ga-achawapụ. Enyekwuo ya chance nwantịntị oge. Enyekwuo ya chance nwantịntị oge, ihe niile ga-achawapụ. Enyekwuo ya chance nwantịntị oge. Enyekwuo ya chance nwantịntị oge, ihe niile ga-adị mma. Enyekwuo ya chance nwantịntị